Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana go cheat to be horrific. My people catch you. I'm only seeing try to go cheat to the temple. It's your why you ever know about it. Why you should avoid a married woman as a man, Makando. Get a guy in the Kubake. I woke up on a na-eje achụ nwunye mmadụ na nwoke ahụ na ndụ ya n'iyi. Nwa okorobịa gị bụ married man gara na-ejekwu nwunye mmadụ ndụgo ka ị na-ana n'iyi. Onwere nsi karịrị anụ ịma ihe ọ bụ maka na nwunye mmadụ ọ bụ na ịfụrụ bụ an altar agọọlụ mmadụ enweghị onye lelu so clear. Ihe a bụ nke mmadụ akpọ gị onye ori ị ga-asa nke ọ dịkwa. Yes, o nwere ihe dị iche na onye abụ nwunye mmadụ. Ihe ọ pụtara bụ na ihe abụrụgo dedicated altar akpọrọ afọ onye a. So ọ bụrụgo something altar personalized na ọ bụ nke onye a. Ije ghara na ya akpọ gị onye ori, nwere ihe dị iche gị na onye ori. Akpọ gị onye na trespass ọhịa bụ. Akpọ gị onye na-ewere ihe abụrụ nke ya ọhịa bụ. Akpọ gị amrọba ị ga-azakwu. Ihe ọbụla akpọrọ gị na ndụ a ọhịa ka ị bụ. Onye akpatalụ na ikpe ga-ama gị gbara mmadụ magị na mmụọ maka na ị na-eje ewere ihe abụrụ nke gị. Ọnwụgo ọtụtụ ndị mmadụ destroy. A ga-esiri ụzọ anagịrị iyi, enwere ike ịtụ ọya, enwere ike imebiri ihe ijide bụ, enwere ike imebiri biznes gị. Bifo anyị gaba n'ihu, ọkwa dị mkpa echefuna na anyị nọ na month of May. Month of May awụ mgbe anyị ji achụ aja yiri n'igwe n'aha mmadụ dum. Ị nwekwara ike isonye na anyị na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ọ bụrụ na ị chọrọ iso na group ritual a, ihe ị ga-eme bụ ime token donation, forward ọrụ 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị gaje na ọnwa agwụ. So ndị sonye na aja ga-eweta nchịkọta ya bụ ihe nchịkọta ya na their WhatsApp numbers only. Ka anyị gaba n'iru n'ihe isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa tata gbara ọkpụrụkpụ. Shie ya ka o metụ onye ngwo ntụ onye mba n'aka. Ihe anyị na-achịkọ taa bụ na meseji taa bụ an opening one. Ka bandage si n'anya gị pụọ. Gịnị ka anyị na-ekwu? Iburu nwoke ọbụla chọrọ ịbara uru na ndụ a, zere nwunye mmadụ. Maka na nwunye mmadụ ana ọtụtụ ndị mmadụ n'iyi ka na-agwa gị. Ọ bụrụ na emepe anya gị fụ ihe nwunye mmadụ ije kwuru na-eme na ndụ gị, ị ga na-agba n'aka na-agba n'ụkwụ. Yes, anyị nwa m ndị na-agba afa mmiri eme agwaghị ihe anyị na-afụ ihe nwunye mmadụ ije kwuru nwere ike imebi obodo, ọ na-egbu mmadụ. Ka mmadụ ga-ata maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Irota that great man a na-akpọ David. David nwụrụ because David ọnọdụ ya anapụrụ ọtụtụ ihe. Ka mmadụ ga David was described in the Bible as an apple of the God's eyes. Ị ghọtara ihe o mere? Yes. Ị mara David bụ a called one to the call. Ị ghọtara na David agbụrụ ya na agbụrụ be nna ya na agbụrụ be Jesi. Mgbe a bịara ite ya mmanụ by Samuel, ụmụnne niile pụtara sị na ọ bụrụ onye n'ogburu onye a na-achọ ọ bụrụ letu David. Ete ya mmanụ from birth. E usuru David mightily. But if ka David si wee daa, gị nwa bụ nwoke nwere ike ịda. No matter your position before God, ị nwere ike ịda because of nwanyị. Ọ kachasị nwunye mmadụ, ọ na-ana nwoke n'iyi. David wee jekwu nwunye mmadụ. And nke bụ eziokwu na ị na-ejekwu nwunye mmadụ, many things ya. Ị nwere ike ịbụ a contributor a ga-eji na nwukpu nwoke a. Ị mara David because of akwabiko ọkwala nwunye mmadụ lead in order to cover mpụ ya or plan or eliminate the man. I can tell you na nwunye mmadụ ị na-ejekwu taa nwere ike ime gị knowingly or unknowingly. Nwunye mmadụ ahụ ị na-ejekwu nwere ike na-afụtasị gị ka di ya mma. Ọ ga-eme nwoke anyị, o nwere ike na-akpaso nwoke a agwasị ihe dị ndụ. Ụfọdụ ụmụ nwaanyị nwere ike ịga extra mile ka egbuo difa ka ha wee nwee luxurious lifestyle to live with you because ị na-egosisi ya ka di ya mma. Ofu nwoke onye Nnewi sịrị na
na ọ bụrụ na edinere nwunye ya na-ewute ya na-agbawa ya obi onye a na-agba uwe great man ma akpọ ya afa mana ndị Nnewi mara aka dị na-agwa mana ọ sị na ihe na-ewute ya bụ na ihe a gwara nwunye wee meghere họdịpọt ya bụ ihe na-ewute ya maka na o nwere ihe ị gwara nwaanyị a ibiletụrụ ya ịgwara nwaanyị a na-eke ya mma na-eka di ya mma o nwere asị na ọtọ na mkpụtọ blackmail blackmail di ya nwaanyị a ji wee hapụ gị ka i wee browse ọta ya ntị ọdịkwa nwoke a sị na ọhịa na-ewute ya because ihe ọ pụtara bụ na you look down on him. So nwoke ọbụla ididere nwunye imekọ ihe niile ị ga-eme ya and ihe ọ pụtara bụ na ị nwee nsị na ị ga-enye nwoke a inwe egbe ị ga-agba ya maka na nwoke ọbụla nwunye nwoke ọbụla bụ ihe o ji dị ebube ya. O nwere nwoke nọ n'ụwa bụ nwoke ga-ekweta ka idina nwunye ya ebe ọ dị ndụ o nwere ike ikwu ya. So ijeghara di na nwunye mmadụ imekọ nwoke a ihe niile ị ga-eme n'ụwa. So maka na mmụọ mgbe ị merie nwaanyị ị na-eme ịkọtọrọ di ya mee ihe niile na-agbaka ịgbakarịa ya nwoke nụrụ ya bụ nwaanyị. O nwere ọkwa ọjọọ dị iche iche ikwuru against di ya. O nwere mbọ ọjọọ niile ịgbara ka i wee mekarịa di ya. For that reason a ga-eji ekpe gị ikpe. Ịgba anyị na-agba nwere ike ime nwaanyị ahụ na-elukwuda nọ di ya. O nwekwara ike ịplan gbuo di ya poison ya di ya. O nwekwara ike ịgbapụ mbọ eliminate ya di ya. In fact nke nwere onwe gị nwoke nwekwara ike ịsị maka ihi na nwaanyị nwoke a na-etinye anya n'azọ nke gị hapụrụ ya nwunye ya. Ụfọdụ ụmụ nwoke ha kill egbugo ụfọdụ ụmụ nwoke. Ụfọdụ many have gone because of na ị na-achọ ka isekio ihe abụrụ nke gị iwe gbunyeri onye nwe ihe. Fụ ka ihe be David chọrọ ka o sekio ihe abụrụ nke ya, in other words to cover track ya, o wee gbuo onye nwe ihe n'ime ya. Ọ bụrụgo double crime. Because of that, mgbe David sịrị Chukwu Okike ka I build a place of worship, Chukwu Okike sị David, you cannot build place of worship because your hands is soiled in blood. On where Solomon mesịsịrị wuo Chukwu Okike the temple, the first temple. So what I'm telling you is this. Ihe ọ bụla ị megidere jekwu nwunye mmadụ ka gwa gị ihe ọ na-eme nke bụ na ọ ga-eti gị o meghị n'izu o mee n'ọnwa kpọwara nwunye mmadụ ọsọ nwere ihe ọ bụla nwunye mmadụ ga-agwa gị sweet tongue. Ọ gwara gị na ọ ga-enyere gị aka financially, ọ gwara gị na ọ ga-emere gị nke abụọ ọ na-esiri gị na-enye gị shelter. Biko ihe a bụ onyinye were isi bịa were isi na-agba ka ụkwụ gị ra. Don't accept it. O gbugo ndị ka gị ogologo gbuo ndị ka gị mkpụkpụ. So ikwekwana ọ bụrụ na ọ bịasị gị o nwere ụdị aghọ ha na-ejigasị, o nwere ike ịbịasị gị na di ya na iji edi ya bịa na ya chọrọ ka ọ na ya n'iyi na di ya na-atụba ya imeso nwaanyị ma ọ bụ na ya mụtara nwa chacha na ahụ di ya ezuru oke na ọ chọrọ ka ị nyere ya aka ka ya mụta nwa na be di ya. Ị chọrọ ka iji edi ya bịa narị n'iyi ọ tụbara gị adịrị chọba ime gị emotional blackmail. Si ya jee kpọọ di ya ntị ọdịkwa, si ya jee kpọọ di ya n'onwedu na-eke. Ọ bụrụ na di ya jiri aka ya yọọ gị nwoke ibe m nyere m aka na ọ nyere m ka mmamịrị nyere ọkọ yọọ gị mee ihe o kwesịrị ime, ị mara na o megoro ihe ọjada mmọnwụ ntị ọdị. Mana ọ bụrụ ka ije na-ezu ihe n'ori onye ori ọ stand of Igbo spirituality ka na-agwa. Ọ bụrụ na ịbụ nwa okorobịa na-ejekwu nwunye mmadụ ihe ọ ga-eme gị na ọ ga-eme gị nwaanyị imepe ya attention, ịma chịkọta ịma nnukwu nwaanyị n'oge ihe abụọ ga-eji ya fuchọ n'ebe ị na-akọ n'ugbo onye ọzọ. Ntị gị dị ya ọ ihe niile na-akọ ya bụ ụfọdụ mechaa emecha onye ebe nsogbu ọ chọwa dibịa ma ọ chọwa spiritualist ga-ebuna. Spiritualist abụrụ Chukwu ka m gwa gị ihe ị gbara. Spiritualist abụrụ Chukwu, dibịa abụrụ Chukwu, pastọ abụrụ Chukwu. Ihe spiritualist na-eme bụ ihe lawyer na-eme. Ị ghọtara ya? Ihe lawyer na-eme bụ to intercede, to pray, to plead before the judge. Biko na onye a set up justice with mercy. Biko si nye soft landing or biko si gbagharịa. Ọ ihe ya spiritualist na-eme. Ihe etu o mechaa ya onye nwere the final say bụ the judge. So ya dibịa ama garanti gị ama ekweghị nkwa ya garanti na ọ meghara ya n'ọdịgo maka na ọrụ onye nwa Chukwu ọ bụ the final avatar. So ihe ọzọ na-achọ ịkọwara gị zere ihe ọbụla bụ alụ. Idina nwunye mmadụ bụ alụ, ọ na-akpọchi ụzọ, o nwere ike ịtụ ọrịa, o nwere ike imebiri fuchọ,
o nwere ike nwaanyị a mekwuru ebe mana nke bụ nke ka nchụcha bụ na mgbe ọbụla iji eme ihe ọbụla bụ alụ ije browse n'ọta nwaanyị ihe ọ ga-edestroy first oge nwa nwoke ọ bụrụ nwaanyị bụ the last option. Ihe ọ ga-eme nwaanyị a last option wee tụ ya ọya anyị na-akpọ ọya mmụọ ọya amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwọ mana nyanwa ya bụ the last gịwa nwoke ya ebu ụzọ nabachukwu. O nwere ike akwụọ gị ngwọrọ financially zeelu nwunye mmadụ otu m anywhere whether we were a married man or you were a single guy zeelu nwunye mmadụ. Nke mbụ na eburugoro single guy jekwa nwunye mmadụ kama we pay you back nwunye nke gị a ga-eme nke karịrị nke imere nwunye mmadụ. Zeelu nwunye mmadụ I can tell you ahịa isiokwu na more than 50% of married women today sleeps around based on statistics anyị nwere. Mana don't allow yourself ka ị dị involve gị nwoke maka ndụ gị. Nwaanyị nwere ike idestroy gị. Akpịrị nwaanyị ọ bụrụ na itorugo oge ịnụ nwaanyị chọọ dị ka ọ dị gị onye ọ na-eme ka o si eme gị ka unu na-abụ kwekọrịta na unu ga-ebido from scratch gbawa mbọ. Mana esikwara ka idekwa nwunye mmadụ zeelu nwunye mmadụ ụdị nkwa ọsọ ya kwee. Ihe ọ pụtara bụ nwaanyị ọbụla gị ya na-akpa ihe ọbụla jụọ ya nwaanyị nugo di ọ kasị mma na o ji aka dị na-ahịa ya o dị na-ahịa ihe o butere na ọja ya na ibi na ọnụ ya mana ị ga-ajụ ya ajụ. Nke abụọ na-egbu ndị mmadụ na-etinye mmadụ n'ọnọdụ dị njọ. Eyikwekwana ka ịnwa anwa jekwu nwaanyị ọbụla ọ sị gị na ya na di ya separately itikwa n'isi ọ ga-ahụ properly divorce. Nwoke asị ya nwaanyị achọrọzi gị jebere onwe gị mee the needful ị ghọtara ya. Needful bụ return bride price. Yes, unless na ikwu ya na ibi eji aka ha wee sị gị ngwada ha ajụ gị jụ the bride price gị jebere onwe gị ịfụ di gị nụọ were ọnụ o ji eri ji eri ede wee mee ya. O nwere ka esi eme ya bụ mmemme ma ọ na-ekonagara ngịga asị m ma ọ na-ebunatara nwaanyị etu esi ebunata were nkwụ akwụkwọ ube fọchi ọnụ ube. Enwere so many ways. Ọ na gịnị ya kpara akpa return ya na welfare ọ ga-enwerịrị etu isi mee. Eziokwu na enwere ka ọdịnala si kwudebe ya mana o nwere ndị dị very stubborn. O nwere ike ọchị na ihe kwere na ọdịnala method nwekwara ike proceed court. Ihe dị mkpa na a ga-enwerịrị onye ọzọ intermediary sịrị na ya bụ witness when two of you sịrị na ama nzi maka na adịghị bụ anwere atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ. Ọ bụrụ na onye anwasị na ya na di ya ka separate don't put head because na putting your head nwere ike ime gị she will find it difficult to reconcile with her husband. I can tell you by experiencing. O nwere ụfọdụ ya bụ o nwere ike ọ bụrụ na di na nwunye nwere misunderstanding ibido putụba asọnda mgbe ahụ of course ọ ya agwaghị ihe mere di ya adịghị emeta ọmụma ọkwa eziokwu ikwebezie ya nkwa n'ihi emekarị di ya i block gbado ya shortcomings present mezi onwe ha as a good man by then ọ fụtazie gị na ka di ya mma a na-akpọzie nwa mgbaafọ bịa ka edozie ihe na-esere gị na di gị ọ sị dị ya adịrị interested ime onye dị responsible maka ya ọgụnwa because ị ga tinye onwe gị between the two loved ones. So ihe na-achọ ịkọwara gị so that you not be a reason why they separated. Let it be that they separated on their own before you came in. Yes, let it be that they separated on their own before you came in. Maka na enwere ike ịbata n'ime example ka nwere ndị a na-eji edunyere ofu popular person mma na anụ Nollywood star na social media ije na social media ọ na-trend ifu ndị na-asọpọtụ ya nwunye ọwa ya queen ndị a na-asọpọtụ ya don't gree for anybody don't gree. Ndị a niile bụ ndị spoil that woman ichiga back to her husband. Mana ọ bụrụ na ha sịrị nne chiga to be di gị na mmiri na-ezo na ilo na be di gị na-ezo n'ebe ọbụla ha gara inye welcome attitude bido na-apa mpi ya na-akpọ ya queen ọ na-egori ọ bụrụ otu na-agbacha egwu ọ na-anụ ukwu ịghọtara at old age ifu na ndị a na-asị gị don't gree that man must be a stupid man. Ndị a na-agwa gị that thing those people that are telling you want to destroy your home. So what I'm telling you is that don't go and put your head n'ebe mmadụ na-ahụ ka nwere division. They might reconcile. Ọ kasị mma when you are advising them to reconcile and they refuse to reconcile on their own.
Then after that, if they got separated, after the whole advice, you can come in. Mana ka ọ bụrụ na ọgụ nwa na-asị ya don't gree for anybody, no gree for anybody, and they nwere intention ị nwere na ya, ọ dịrọ right. So ị na-achịkọwara gị maka ndụ gị, nwoke ọbụla zere nwaanyị nọ na di. Ọ bụrụ na iwu ụmụ nwoke ga-ezere ụmụ nwaanyị nọ na di, the rate ha ji agbapụ na di na the rate ha ji agba n'iro wee ebelata. Ọ bụrụ bụ isi ya no, ị ghọtara ya? Ọ dị ka onye na-azụ afịa ori na Nigerian Constitution. Ị na-ezu afịa ori, ọ bụrụ na atụrụ onye ori 5 years, ikpe iriza bụ 10 years. Maka na ọ gị na-ego ahịa ọzụta n'ori, therefore encourages him to continue selling. Mana ọ bụrụ na o zutie na onwere onye goro echi ọma ezusi, so ọ bụrụ na iwu ụmụ nwoke ga-agba strike, nwaanyị ọbụla nọ na di no, ọ bịa near you no, ọ bụrụ mmadụ ya gwa ya chigha be di ya. Mana ọ because na ọ na-ahapụta gị nwere je tinye isi wee na-amụ gị eji ya fuchọ. So n'ikpeazụ, nwoke ịlụta ezigbo nwaanyị bụ ezigbo nwaanyị, then na-emeta ya ọfụma, ị na-emeta nwunye gị ọfụma, gị bụ nwaanyị ndị chọọ ịpụ ahịa, kpọọ ya afọ ị na-akpọ ya nna anyị, jide ya aka, kwubie okwu ọma n'isi ya, kpọọ ya na ọ ya adịrị ya mma, kpọkwuo ya ezumezu dịka di gị ifuru n'anya na-apụ n'ụbọchị taa. Let him be favored, let him be protected, let him be blessed. Imebe etu a mee for 3 months, ị ga-afụ na di gị ifuru n'anya. Ọ bụrụ na ifuru di gị n'anya eziokwu, na di gị ga-ebido progress ba. Nwaanyị, nwoke, ọ bụrụ na ifuru nwunye gị n'anya, ị na-ebi n'udo, I can tell you na buti from now gaba n'iru, ị ga-afụ ị na-eme ihe obi na-akpa ya aṅụrị, ịfụ na biznes gị ga-ebido take shape. Iwe ezinụlọ nwere ike iso n'ihe na-akwatu family. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ, sendere m message na WhatsApp 08057837672 or 08138243871. May the blessing of Chukwu be with you all. Kemesia.